okwu adịrị anya n'afọ aja njọ mgbe ọ pụtara onye ọbụla bụ onye ara nwere enyi nọrọ n'ala ole ihe nkwụ dị elega ka ndị na-efu efu nọrọ ala agakwuo n'ihe ọwụ abịara ebe ime mana ụka a na-eme ya arenji ka m hazie otu m ga-esi ekwe maka ihe ọdachi a dakwasịrị ezinụlọ gị ya ka m sị ka m bịa yọọ gị maka na ihe ọwụ ihe ụmụazị mere ọwụwa okenye mere ya so biko ka ị nwee place n'ime obi gị nwee ike gbaghara maka asị to forgive is to divine kwa ya wụrụ forgive biko bịa agha ya wụrụ arịrịọ ka ị bịara ịrịọ m please unu arịọkwala m ya wụrụ arịrịọ ka ị bịara ịrịọ m onye arịọla m ị na-arịọ m ọ na mkpetagodo onye ga-alụ nwa m ofu anya mgbe o nwere anya na-abụ nwụba elu ya wụrụ mgbe o nwere ofu anya arịrịọ ahụ bụkwa ga-egbo di ya nna biko ewela iwe ma ihe mere na-emele ịghọtago ihe mere na-emele ihe akwa na accident ịghọtago and enyi m nwoke ya akwụ ụgwọ the hospital bill ọ ga-emefu ihe dị na ya ọ ga-akwụ ụgwọ the hospital bill ya ọ ga-akwụ ụgwọ biko ewele ka ịgbaghara ya biko onye ọkwa mistake ọkwa mistake gịnị na-aza hospital bill hospital bill ọwụ nwa m na-enweghị ofu anya onye ga-alụ ya ihe mere n'ụwa na ebe ọ bụ na ụmụaka ha mere ihe a n'anya erube elu di ọ ịlụ nwaanyị agha ga-alụ nwa m agha ọ gị ga-alụ nwa m agha kem ga-alụ onye anyị nwere agha ole ya mmadụ na-aza agha nna anyị ọ bụrụ na ihe gbasara maka otu anya ka ha wụrụ nsogbu o nwere ụmụ nwoke ndị pụtara ụwa ihe ha na-alaịkụ ndị nwere otu anya ụfọdụ ndị ngwọrọ ka ha na-alaịkụ ụfọdụ ndị isi ụfọdụ kwa ndị ogbo ma ọ bụ ndị nwere ndị dị deformed otu ị ga-esi na-ekwu okwu marriage na nsogbu otu anya ọwa anya ka a kụkpọrọ egbu dị egbu dịka enyi m nwoke siri kwu ihe ọbụla gbasara ụgwọ a ga-akwụ n'ụlọ ọgwụ ma ihe dị agha anyị ga-ama otu anyị ga-esi eme ya gbagharịa too ego gbapụta ya ụgwọ ụlọ ọgwụ ahụ bụkwa ego egbuo akụpụcha gị ọnụ ahụ ị ga-ekwu ya kedu na-azụ ụgwọ ụlọ ọgwụ onye m ga-eri a sị gị na mma nwaanyị enwekwa ofu anya ana ọ kaala onye ga-alụ ya ime ihe mere mụ na na-enwekwa okwu ebela nya m gwara ka ọ ga-awụ agha ị ga-alụ nwa m so gaa kwadowe otu ị ga-esi lụọ nwa m nwaanyị na ihe nnakwa gị ọ ga-arakwa ahụ onye na-asịdị m lụọ ụnụ enweghị mụrụ ya ma ọ dị gị mma na ahụ ma gị mee ya maka ụdị nwa ị mụrụ ngwa si n'ebe a pụwazi agawa nọ mụ na gị ekwuchala gawa nọ a sị m unu gawa ndị ara scallywag unscrupulous bastard they have been saying that along my way. Kedu si mmadụ n'ihe a? Ihe mi children. So ihe mpa Sabina na chi me ko were liability ha ga na aka. Ko kwere Sabina ha mba na sha I to the log with rejected her onto your hand. M ga okwu n'ụka. Nsogbu ịma na Sabina ba akpa nsogbu. Kpọbata ya n'ụlọ nga m gwara ihe tụkwasị n'elu nsogbu abụọ si nwere nwe. Ka nwa of high BP. Chineke ajụ. Musimike nwa ya nwa. Ịgwa eziokwu, ya bụ ihe gbagojuru m anya o.
mụ amakwa ihe m ekwu maka nke a mana isi m tụlee ya gị makpuo obi gị ma asị na enye ndị ebe a tụlee ma lelee ọ kakwa ama na ije eje lụọ ya bụ Sabina bikọsị mana mpe ya onye okwu na ụka olesi ịkwadogo yiri akpụ ụkwụ ihe ji wee zụọ anya bụ okwu na ụka dịrị na mpa Sabina ọkwa ebe a nka nsogbu dị ekwe ife ọzọ nwere ibu ọkwa ije lụọ nwa ahụ Gotem Shelego. Ọ bụ ịga lụọ Sabina. Eji simenti nyachie ego ọnụ ihe. Gụma gị lụọ nwaanyị gị na-eme. Gị lụọ nwaanyị ọ gị na-eme. Ele ihe fọrọ aka na elejege moto eme anya kwikwi. Ekwu ihe ime ọnụ na-ekwu. Oh, iso na ndị na-achọ ka m nwụọ n'oge meru eru abi. I fitting to die. Enweghị m ike ịnwụ n'oge meru eru. ọkwa ebere ka m na-emere gị ebere ka m na-emere gị bikọs na mụ amakwa ihe bụ uche obi gị bikọs ịtọ m kwuo ya ka ije kweje lụta nwaanyị ọzọ ga-amụtara gị chịwa awa ndị a mfụrụ na-eme ka nkịta ara ebe a ibe ha na-agba ọgbọkwedi ya ka mma na-afọ ebe ahụ mana adị ama ihe uche obi gị Ịwọ nkata. Ihe uche obi m wụ na ịwọ nkata ugbo odo ole m anya na ihe iwu ekwu uke. Nkata Igbo nkata ihe jiri ka ọ ihe ịwụ. Gị mepere ọnụ iji eri ede o gosigo m ụdị broiler ịwụ nkata ara. Ahụrụ m na gị na nwoke a unu nwere plans mana plan unu nwere ike ịwụ ọkụ n'isi. a na-ekwu okwu ị na-ewere oche ọkwa ka ọ dịrị gị na mma ka a na-ekwu na-enwekwa ife ọzọ mụ na gị na-agbakwa n'ọyị ihe m emegide ya na mehe ndị oyibo na-akpọ mistake Agha lekpeke ya da galop anaghị eme ka ya mekwata gị mmadụ gị na-agbụ ka ofe ọkwụrụ mere mmiri lekpeke ya da galop agha a sị na anyị gịda aja agba ata maka na atanya awụda anụ ọwa agha agbapụrụ Sabina anya ọsọ onye ka ọ na-ahapụrụ ya ihe emebigula aka igbeke nsogbu akụwaala ọwụ dị nta gara n'ọhịa gbawute anụ ọ na-ahụrị onye ọ ga-eburu ọnwa gbawuru ihe emebiela ihe ri ahụ emebiela dada a sị ya nkịta na-eji ya gaa nye ọma m na ya atelielu otu okwu elu ọkwa ozi ụmụnna ya na-enwedịkwa ibi ọ dara enwedịkwa nke mpa nna m a ọ ga-alụ Sabina elulonu a ga-eji Igbo agwa onye ọcha gee ntị nkịta ihe ji na-eri nkịta iwu ya dị iwu aga eri iwu ya dị iwu aga eri iwu onye o ji na-eme ikpoki mgbe ọbụla ya pụọ n'ime ahịa lọg ya pụọ eme ikpoki mgbe e bidoro ibe iwu ka ọ ga-eme mata na ihe niile ọ na-eme ewu ihe ọjọọ isiokwu ma ọ gịnị gbude nwa mmadụ kọpịa ya anya mkpụrụ anya o ruo ole ma na-asị kọpịa otu ọ ga-alụ ya lụpụta ya ọ ga-alụpụta Sabina ihe awụ ihe anyị kpebiri mụrụ onwe m ekpere m ya otu mee okwewu Chineke ka anyị chere ka ọ bịa ụkwụ ebe nga anyị ga-eme ka ihe ndị oyibo na-akpọ sure double assurance na ọlụlụ nwa gbam ọ bịara n'ama nwe ụmụnne m anụghị m ihe okwu mgbe ọwụ na agha ji gacha ga-erigide gacha bata n'ụlọ a ọ ga-alụ Sabina nwa m gbam maka otu Sabina dị bifo ha akụkpọ ya anya ọ fọrọ gịnị ihe ruo menopause a na-ekwu mmadụ akụkpọ ya anya onye ga-alụzi ọ ga-alụ ya ogologo okwu adịghị ya gbam maka na asị ahụbedo onye guzoro ọtọ ya hụ onye tukuru weda ikom
You know, come, whether him like him or he no like him, he must marry Sabina. Because if he no marry Sabina, unu monyambo, one ngelebe kuya aga must hear me. He must see the other side of me. Okay, no, no, see now in a year. I was going to join a year. Oh, we might know. You might your agreement. Eh? We are actually any less. Wow. Where are you? I left. Have a good. Why do I mean Bulamo? Nsogbu, why do I mean Bulamo? Ijoma. Odogwa. No. Hey, mango. Mba, how coronavirus. How the mango? Mango, So what there? That we have one open. Because you say ka mbekute gi kita bụ na ka ikpa nkata. Ihe banyere ya bụ nwatakịrị nwaanyị ka anyị mara oge ihe ka ije mee ihe isi ka ọ bụrụ nkata dịrị mụ na gị na-abụ ka ntị ọzọ ha fee ya. Ya ka m kwesị ka ndị aka ịkpa. Oh, come, nye mango ọsụsọ. Na ị na-arakwa mango, ndị mbụ ra mango ha jesekwara gị oyi. Ichi na-ebe n'egwu bụrụ ka egbe na-egbu ọkụkọ uvu ịbịara n'ukwu mango. Ịbịara be ejem onye ngaji. So ị hapụrụ ụlọ gị bịawa nga abịa ejem ajụjụ mgbe chi m ga-aga ịkwụ ụgwọ liability. Mana elu ụdị nonsense question dị ihe ka. Ndị Igbo na ndị Ichie ekpebiri na ị ga-anụ ya. Ọ ihe ekpebiri na ị ga-anụ ya. Ndị Igwe gị na ndị Ichie ekpebigo na ị ga-anụ ya. Ndị Igwe gị na ndị Ichie ekpebie gị na ị ga-anụ ya. Why not igwe amarị ha? A na-asụlọ nwaanyị lọ nwaanyị as if not this. A na-agwa aka anụ nwaanyị. Mụ na ga abụọ mana enwe ha m shishi. Elebe m ga-echi eweta ego m ga-eche gị elu ya. No wonder. Ka ngwa gị ka ebe eziokwu nwatakịrị amawapụrụ ahụ. Maka nwatakịrị anyụọ mmamịrị na mma anwụ ya. Mmamịrị ya ga-achụ Ebola. Ọ ga-achụ coronavirus. Ịma họ. Asị anya ọchị gị rie gbasabụ. Wele ihe dị ebe ahụ bịara na o mere ihe mere mmebi n'isi azụ. Ka o si wee debara na abụghị ebe okwu gị na-eje. Ogwu na-asa gị. Ogwu ihe ji gị mee ihe ọzọ. Na ya lụọ hypochest. Jee mee ihe a hypochest. Ị ga na-akwụ ụgwọ ike orie afọ nkwọ 10 naira before gị na-akwụcha ụgwọ nwa ahụ. Olodo n'ime nwa na 12 n'ụlọ ebe dị na bụrụ sọ dadi momi emezi ihe ha ga-eme. Ya na aka jee ga-alụ nwaanyị kịta ka isi ebe ka si na amụsa bụrụ chukwu. Ha! Eze ga-alụ nwaanyị na-akọ ihe n'English. Ka na-ekwu sense makwa yo. Ọkwa ịma. Enwe Igbo ka atụrụ aka. Ọkwa ịma, ihe akwa very good opportunity. Ndịrị one bottle of snap. Boy, m ga drop all that. Ya wa na ma nwa m. Muziri ala ma nwunye anya. Mgbe n'isi. Ya onye na-akpọ marriage 419. Amaka egbu ofe ọkwụrụ. Ndị mere ihe otu bottle snap. Ozi ya bụ nwatakịrị nọ. Before ha na-eme ihe na-aga. Ihe nwere sayensị, in fact, ihe nwere creator. Iwe ọnwụ na-atọpụ ihe ngwa ha. Ya ka eji nwaanyị na-ekwu. Ndị ọzọ tụkwara ya ahụ. Ịghọtago, ụdị nwaanyị na-eme ya. Tupu ha amalite na-eme n'ihu uju n'ụmụ ụlọ ebe niile abụrụ dadi momi emezi ikpe ha ga-eme. Mmadụ onye ji ụgwọ nwaanyị a na-egbu egbu. Alaka ụdị aka nke aka. Ka njọ ahịa dị. Ahịa jụrụ na main market. Na mango man Nkechi. Azụ nke a n'ukwu ọzọ. Mango nke atọ ya. Ayo gịnị? Ama na ị ka nwere ofu basket ya n'ụlọ. Ife mesi abata. Ụzọ dị anya. Ya aṅụchara m. Ụzọ ole? Ya aṅụchara m. Papa, ọ dịghị gị ka agha na-eji anyị egwuregwu. Ọ bụ iche na agha ji anyị egwuregwu. Ọ kakwa mma gị jụọ m gasị ka ọ kakwa mma anyị ka chọji ya nke ọ bụla ụlọ. Anyị chọji ya gide ya. Ka ọ mara na nwanne nwa jikakwa ụgwọ isi ya. Ka ọ bịakwa ụgwọ isi ya. Onye ma utuo agha sị na ọ ga-abịa
ọ ga-abịa ka anyị nwekwuo ndidi ọ gịnị na-arụ gị ihe a were nwayọọ my only sister go boy anya nwanne nwaanyị dị nwee hope at least ịlọ bịara ụgwọ isi ya nye list m ihe setụlọ m memeji nọrọ ọfụma ọrụ biznes mebido ahịa ji m agbawa sketala plazim niile bịa onye ma ị na-egekwa nwere iji shọt iwu onye ara na ọ bụrụ na anyị lọ bịa lụọ nwanne gị nwaanyị ọ bụrụ biznes gị bido ihe na ọ na-emekwa gị onye mi ga-anọ ya na-eche mgbe ịlụ gị bịara bịa hazie ọnọdụ gị dịka atala m gị ahụ na dis haus onye tara ahụ zụga gị na praịmarị skuul zụga gị spend ego niile zụọ gị na sekọndịrị skuul gịnị mebe na onwe gị gwa ọnwa na-esa ihe mere ịzụ na yunivesiti ịtara ahụ zụ na praịmarị skuul sekọndịrị skuul gị na-emezi yunivesiti onye ma must I train you in the university ọ ndị ibe gị na-agụcha sekọndịrị skuul ha ga-abụ osu n'elu bụ ọ bịa gị ga-ahụ 1 2 3 ọnwụ okeke ọ ndị ọgbọ gị ị nọ ebe a na-eche gị nlọ gị ada ka ọ hachi ọnọdụ gị ihe na-eme gị idukwu nga eche mme na-egbu ozu nwoke gị ọrụ 1 2 3 igokwa alụle mbe edosara ya tụtụrụ m na ọkpọkpọ ụmụaka nyekwe m destiny m nye gị gịnị onye ma isi nye gị gịnị nye destiny m iwe onye ara ị nwere destiny ị nwere future ị ma ihe na destiny nene ọnụ nye gị destiny gị Don't jump am. Ele m ga-anya odiga mpaka na ụlọ abụrụ anyị tụfịa akwa. Dekwere onye ara ị ga chọọ papa gị. I don't blame you. You're making me to commit sin of consanguinity. You're nothing but a matrilineal pimp. All here, onye ara. Parents ọ ga-atọ n'ịzụ ụmụ. Must I keep training your son till ma nwụọ? Ndị mmadụ na-agba ha gaa Asia gaa Congo gaa America ka kute ozu nata ka jee nna ha everyday nọ ebe a na-akpọ mụ na ga agụcha ọrụ abị idiot. mụ na họdụ n'otu ọkwa a ga-eji emere meeting ọmị ka a na-akpọrọ meeting ọmịka onye ọbụla na-eyigere m chiri mfu ụmụ a na-abịa ime mitiri n'isi nwokorobịa mmadụ ka m nwa obodo dị ka m na-achị ibu m na-adụ na-ebuli enyere m onye na-arụla onye ihe na-enweghị isi na-abara n'ahụ gaga anọ wee nwe ha na-akọma etu onye a ga-ebu ka gị ya n'isi plan ọbụla gị na ndị isi na ndị igwe n'isi m ọkụ na-agba ọkụrụ ọnụ a na-eji ekpere otu ekpe gọna otu ekpe asa plan ọnụ niile ahụ ọkwa mmi ka aba na-amụrụ ọkpọ mba gịnị obidono ọ bụ nsogbu unu tigere n'ime ekwu anụ na-asa ogbu nwata mana ahụ ekwughị na-egbu okenye melalụ gị si mba agbụrụ ọchanja gị gawa ọnịcha ihe gara gị mụta ọka esi agba katapọt gị isi onwe gị Goliath na David chewa nnọọ onye unu ga-agbagbute ya unu gbagbute Sabina aka shiri ka ụgụ onye nne na nna ya na-emere meeting with ndị igwe sa ga-atụjọ m ya ọ ga-ala ya enweshimikele ya kakwanụ ka a ga-agwa esa na enweshimike ịlụ Sabina kama m lọ nwụọ. Papa ihe alụ Sabina hey alụ ụmụ duru ekwe so mecha sụọ gị na Sabina ya uzi husband and wife kezi na-eweziri iwe good news ọ celebration ị kwesịrị ibute mmanya na ka mụ na nwanne m na ka anyị rujuo ka anyị celebrate unu because before you the papaless but na inweta Sabina na ịdị papa fo Sabina uzire mama fo elele ukwu eji Sabina Chineke anyị awụzie children fo etiezi eme combination awụzie parents. Aga m anyepụ gị n'aha aga m anyepụ gị nyepụfụ so ị gara aga gbapịara m Sabina anya ka m nwee ike lụwa kwa nne ị gara agbapịa ya anya ebe ịtọ ibutele m ele ahụ ibutele m ụkwa n'osisi akpaka ihe nwetara gị na ndụ m ga-ewepụ gị maka esiri na famili nụpọ gị kpọ m onye osi karakwa ya nga kacha aga ọbọbọlị fere ewe m iwe m chọrọ m ịchọ ihe ịlụgo Sabina ka ahụ noted chiegodo aka congratulations ya ka na Vitaphone
hapụ maka gbuchala aka ndị nze gbuchara ya na ime okwe ha na-enwe mbiwo na ama atọ ka Ịgba blọk